Ngozi. O ruru otu mgbe, e nwere nwa nwoke a na-akpọ Kene nke bi n'obodo a na-akpọ Ụjarị. Otu mgbede, ka ọ na-egwu egwu n'akụkụ nnukwu ukwu osisi, Kene hụrụ ihe pụrụ iche. Ọ hụrụ ụzọ na-acha ọlaedo n'etiti nnukwu ukwu osisi ahụ. Ọ na-achasi ike. Kene meghere ụzọ ahụ banye n'ime ya. Ọ hụrụ ubi mara mma nke ukwuu. A kpọrọ ubi ahụ Oke Ọhịa Mmetụta Uche. Kene ahụbeghị ebe dị otu a na mbụ. N'ubi a, Kene ga-amụta maka mmetụta uche dị iche iche na ihe mere o ji dị mkpa. Na ntụmadị, ihe ukwu jiri ihe ọchị pụta, na-amụ amụ, na-efekwa aka. Ndewo, aha m bụ Ọṅụ. Ọ bụ m na-eme ka ị chịa ọchị, gbaa egwu ma mekwa ka ị nwee obi ụtọ mgbe ị riri osikapa jollof nakwa mgbe gị ma ndị enyi gị na-egwu egwu. Ọṅụ tụgharịrị wee gosi Kene egwu ọ na-agba. Ha abụọ chịrị ọchị wee gwukọọ egwu. Tupu Ọṅụ apụọ, ọ gwara Kene. Mana chetakwa na ọ dị mma inwe ọṅụ mana e nwere oge ndị ọzọ ndarapụ ka ị nwere ike ịmụta ihe n'aka mmetụta uche ndị ọzọ. Kene fere ya aka ka ọ na-apụ n'ikuku. Kene gawara n'ihu n'ụzọ nke ubi ahụ mgbe eluigwe malitere ịda ọchịchịrị ma mmiri bidoro izo. Ihe nnukwu na-acha anụnụ anụnụ pụtara n'ihu Kene. Ndewo, aha m bụ Obi Mwute. Ana m abịa mgbe ị na-eche onye ị hụrụ n'anya, ma ọ bụ mgbe ego gị tụfuru, ma ọ bụ mgbe mmiri zoro mebie egwuregwu bọọlụ gị. Anya Kene jupụtara n'anya mmiri. N'olu ntakịrị, ọ sị. Achọghị m ịnọ na mmetụ. Obi mwute wee sị ya. Wetuo obi, anaghị m anọte aka. Ana m enyere gị aka ka ị ghọta ihe ndị dị mkpa. Iwepụ m, ị gaghị ama uru ọ bara inwe obi aṅụrị. Ha abụọ wee makọọ. Obi mwute wee sị Kene na ya hichaa anya mmiri ya ma ya nọrọ n'obi ụtọ tupu o were nwayọọ pụọ. Ozugbo, ikuku dị ọkụ wee malite kube, ma ukwu osisi dị ebe ahụ wee chawa ọbara ọbara. Ihe buru ibu nke na-acha ọbara ọbara mapụtara n'ike n'azụ ukwu osisi ahụ. Aha m bụ Iwe. Ana m abịa mgbe mmadụ kpasuru gị iwe ma ọ bụ mgbe ihe adịghị ka ọ kwesịrị ịdị, dị ka mgbe mmadụ napụrụ gị nri gị ma ọ bụ ihe egwuregwu gị. Ị na-emenye m ụjọ. Ka Kene jiri obele olu kwuo. Ee, ọ bụ eziokwu, mana aga m enyere gị aka ka ị guzoro onwe gị ma mụta ichekwa onwe gị. Enwere m ike nke ukwuu, mana iwe m dịzie ọkụ, enwere m ike imerụ ndị ọzọ ahụ dị ka ọkụ. Ya mere, ị ga-amụta ijikọta m nke ọma. Kene kwere n'isi dị ka iwe pụrụ n'ime anwụrụ ọkụ. Eluigwe chawara oji ma ubi ahụ jụọ oyi. Ikuku malitere iku n'ike n'ike ma na-ada ụda nke ukwuu. Nke a mere ka Kene tụwa egwu. Aha m bụ Ụjọ. Ana m enyere gị aka ka ị nwere ike ịma mgbe ị nọ na nsogbu, dị ka mgbe ị hụrụ agwọ ma mgbe ị na-agbafe okporo ụzọ. Adị m ka mgbịrịgba n'ime ahụ gị iji dọọ gị aka na ntị. Ma mgbe ụfọdụ, ana m akụ mgbịrịgba mgbe ị nweghị mkpa m. Ya mere, ị ga-amụta ka m ghara igbochi gị ime ihe ọhụrụ. Kene ghọtara na ụjọ nwere ike ichekwa ya, mana o nwekwara ike igbochi ya n'ime ihe ike ma ọ bụrụ na o gee ya ntị mgbe o kwesịghị. Ụjọ fere ya aka wee banye n'ime oke ọhịa ahụ. Kene chetara na ọ ga-alaghachi n'ụlọ tupu nne na nna ya achọwa ya. Ọ laghachi azụ site n'ime ọnụ ụzọ ọlaedo ahụ. Ka ọ na-ala, ọ na-atụgharị uche n'ihe mmetụta niile ọ hụrụ. Ọṅụ ma ọ bụ aṅụrị. Mwute, iwe na ụjọ. Ha niile nwere ọrụ ha. Ọ ghọtara na mmetụta niile ahụ dị ka ndị ọbịa na-abịa na-alakwa, ma ha niile na-akụziri anyị ihe dị mkpa. Ha niile jikọtara ọnụ ka ndụ maa mma ma na-atọkwa ụtọ. Akụkọ nke a agwụgo.